Igbo bụ Igbo ekene ya mụ na Igbo mụrụ mụ kene nwaanyị kene nwoke bụ echi ya azụ ego o nwere ofe ihe Ezenwanyi sabari jiwe like na Ezenwanyi sabari gbasara ka o si eme omenala ebe Ezenwanyi sabari omenala nke ya eziokwu Igbo bụ Igbo agụ nwaanyị eziokwu maka oge erugo ndị ego moto ndị ya anụ nọ ndị ya anụ nwaanyị oge erugo ndị ya asụ ọgbọ ya emechiri ya n'isi ya maka ebe anọ Ezenwanyi sabari wee na-akọwara anyị ị na-echetakwa nke a ị na-echeta nke ọzọ mgbe Igbo kwado m n'ọnụ a ga Ezenwanyi sabari ntị ekene ya ụmụ ọgbụ ya nugolu di ma ọ nugolu nwaanyị ndị fani ya yi wee gụọ akwụkwọ gbanarịgo ya ndị amụkọrọ fani ya gbanarịgo ya mana nwanne m achọrọ m ka m chetalụ gị ka ị na-elota ọgbọ gị gbanarị gị chetakwa na o nwere ọgbọ gị nọ na graveyard ka ị na-elota ọgbọ gị goo moto lotakwa ọgbọ gị nwụrụ na accident ị na-elotakwa ọgbọ gị lụrụ ụlọ lotakwa ọgbọ gị amụrụ ozugbo bụ anwụrụ ka ị na-elota ọgbọ gị na-ekigo ya lotakwa ọgbọ gị nọ na prison yard uwe ezu oke ya bụ afa mmadụ oge echi ka mma afọ Igbo na-agụ Chinibola abụ ga-emesi evo nkwọ nya dị na-aga ọsịsọ maka na ebulu na ọgbọ gị emekiri gị ọ bụrụ ibe niile ebulu na-ere ego maka na ego n'ụzọ kwụ ọtọ ọkwa ụfọdụ lụcha kidnapa ụfọdụ Igbo ori kala na-ezu ụfọdụ na-ele mmadụ ụfọdụ tigburu mmadụ na-aleba akụ na baba vanina bụ ndị natara village vanina bụ ndị abụ na-emega opres ụfọdụ ụgbọrọ ọgwụ ego wee na-efe ego ba na-efe ebe a ụfọdụ gburu mmadụ gba ọgwụ wee ego moto a na-ebughị isi na taba a sị na ọ bụrụ mbọsị ụkwa dalụ ka ọ na-ele ma gị malụ na ụkwa ruo oge ọ daa ọ gaala bụ na chi ka ọ na-esi agbaka m mbọ bụ ego nri ọ bụrụ onye ọ dịlị mma tata ka ọ ga-adịlị mma echi iji na maka ibe gị be wesị na chi ga-eme ego alụ iji na maka ọgbọ gị ba wee gbuo onwe gị n'echiche iji na maka ego a na-efe ife a wee kọba onwe gị ọnụ kọbachi gị ọnụ jụbachi gị ese onye ọbụla were oge chetara m ụdị mmadụ bụ dịka Uche Ogbuagụla ekwuwe okwu komedi kedu onye gara Uche Ogbuagụ Zebudayara Mike Oliver dị mmara Papa Jaskura Ananuzbo Nfatata oge nkara agaana chetara m ụdị mmadụ dịka Dede one day chetara m ụdị mmadụ dịka Oliver dị Kokwere Ọsadebeba Ali Chukwuma J. Martins o nwezara egwu anyị na-akpọ mgbe anyị pelu mpe ndị abụtila egwu abụ kedụ ebe ha nọ tata ụfọdụ n'ime ba ka dịkwa ndụ nọ n'oge ebe agaana chetara m ndị ọgaranya ịmụ ala ababa na be nna gị early 2000 aga na anụ ababa tata n'ego ada azụ anụ ya ụfọdụ n'ime ba ka dịkwa ndụ kebe mee na ada azụ anụ ababa oge ebe agaana chetara m ndị na-eme ibe nkiri cheta m gospel artist ba
high life artist, hip hop artist, reggae. Ogologo emesịa luo nwoke ebe olulu ibie. Ọ gaala na-efe eli n'ikuku. Ofetala onye atata, ulu echi ofetala onye ọzọ. Iji na maka ibe gị ba, ma ebe ndị be nna gị na-adịrị eme eme. Wetu obi. Mmadụ emere gị ọpụres na ego ofele efe. Onye kpatala ego. Onye kpatala genuine money. Ejuru m n'aka na oge efe ego. Otu afọ, isi afọ ndị afọ si efe. Adagwa masị na onye na-efe ego akpatara genuine money. Onye ọbụla akpatala ego ga-spend ego otu o si wee like. Kama na mụ na-agwa gị ka ọ demere gị ọpụres. Wetu obi gị. Na onwe ndị kpatara ego a na-ada anụ olu ya. Obele oge tọnụ gị ga-elu. Otu si dị gị mma isi spend ego gị. Nye wutana gị igobere moto n'ara 2023 ya na-abịa abịa. Ọ bụ na chi ga-esolu kwuo na-arọ gị ka ọ ga-abụ ikego moto nke gị. Ụlọ ibe gị na-alụ ị ga-alụkwa n'ụlọ nke gị. Nwaanyị a ma nwa ibe gị na-amụ ma di ya ibe gị na-anụ tọnụ gị na-abịa igbu n'onwe gị ma gị tinye n'onwe gị high blood pressure na-arụ maka akụnụba ị na-afụ ndị ọzọ na-ewepụta. Tupu arọ anụnwa, tupu this time arọ na-abịa abịa, ị ga-abụ one of the celebrities. Ị ga-abụ one of the richest men. Ị ga-abụ one of ndị a ga na-anụ arara atakwala ụdị ego a mana gị chelụ na ọ gaala na-esi na chi agbaka m mbọ bụ ego. Abụ onye cheba elebe foto ya na-abịa. Obele oge ị ga-achịba. Obele oge a ga-elebe foto gị. Obele oge ụwa ga-anụ onu gị si na mma okwuli ya n'ọnụ dibia ka ọ na-ana na ọ da-ana n'ọnụ ofeke. Ọ ya adịrịle gị na mma. Arụ ọnụnwa na-abanye ebe a onwe ike ama mbụ gị. Arụ ọnụnwa na-abanye ebe a ị ga-abụ ngozi nke gị. Arụ ọnụnwa na-abanye ebe a aja ibe niile a na-eme gị eri arọ gara aga ba niile ga-abụ a story ị ga-akọ na arọ na-abịa abịa otu isi wee ruo to the successful place chi gị ga-edebe gị. Ọ ga-adịrịle gị na mma. Ọ ga-adịrịle gị na mma. Ọ ga-adịrịle gị na mma. Iwere nkolopụ obi n'oge nke gị na-abịa.